Yogo all the way from OG. All one and Hawaii, I know. Uwani, ewu hope all got to come on Goya. I said the whole thing. Hello. Do not why a half of it. You go me and you go. Oh, ya order. You had to fly road. Every can we come? One in top or no, when you go to know. Too many here. Do not your wife. They will not have road. How will Balai, how will balloon? You could. Mobeka. She don't have your woman. A woman goes to Padu and cat. You could. But you're a cockatoo room. I may be high to sleep. Kakawanta. No big bullshit, man. How can you how he doesn't grab it? I have one time room. All the fighting. They can even do the so far. Didn't I? I don't know one day. I had a face going here. We are the young idea. Thank you. I need. Why are they in my Jesus? They are better than organized. One, I know. What I go on. Come on, which believe will be whatever. And I am by using by the pattern, which will be said, you didn't buy a page in this. And the way you got to Toronto, God knows the best. And I go home, I am supposed to let them in shoe. Over the boy is here. I'm a lack of it. And all I need, get a home forward. Good. Where are you? Where you to do here? Where are you? Ụmụaka luzu ha Chineke ya bụkwa mmekwa ụmụnwa luzubere nwa nwunye Chineke ya ebughị ike anyị etinye onye bịara ụwa n'ala mana ịna n'oge ama mbụ kpọtụrụ anyị n'aha Jizọs mana ọbịbịa ọzọ na-abịa ọzọ ga-abụ ngọzi ga-abụ ezigbo onye ga-abụ ga-amịta ezigbo mkpụrụ n'aha Jizọs ka bụ onye nwe anyị.
onye a na-ahụ ada aṅụ mmanya na-aba n'anya except ndị a na-akụ bandị inye ha like 7 hero 4 tigers you know ọ dịrọ that much biko nụ ndị abịa kụ egwu ebe a give them what they eat dịghị na-agwakanụ minaj nwunye hapụrụ ndị ọzọ bịada n'elu ụlọ tata ndị si ebe dị iche iche ihe ngagwa bịa bịa na-agwa onwe m anyị chenye gọọmenti ọwụye minaj direct dọpụ ya anyị chara ile anyị cha ga-ejibe n'ọmego bụrụ ochi me chukwu kpọrọ ya na ọ karịa ma anyị nọ n'aka ya karịa nọ n'aka ya oji kpọrọ ya so nash niile bịara ebe a ka chukwu gọzie ha ka ha chimebịa ka anya na udo agaghị enwe residence of ndị ọnwụ premature na ndị ọnwụ abụghị ezigbo ọnwụ no kama kama di low 90 or 100 and mo I can go get an and ndoko ona mana nya na ndị banye nwere ọkụ today ọkụkọ biko ka ndị ji gate key gate ọchịrị m key gate ya o anyị na-asụ na welcome o tere n'aka na brother na mụ na gị esetụlụ ọkụ ndị a tere gị n'aka o no Abonkwu Amokwe ekele n'ụlọ ọ bụ ndị EEDC Enugu Electricity Distribution Company ndị Nsukka District anyị bịara ma a sị na ya nkọwa ime ezorukọ nwana anyị nwoke Ifeanyị ọ ezigbo onye otu anyị na ya mara ọfụma injinia Ifeanyị Eze anyị si gị kasie na ọnwụ bụ ihe dịrị onye ọbụla ebe ọ na-ewute anyị bụ na ka o si mee mụrụ ya na-atọwa ya na ya ga-amụta mana nke ịmụ na nwatakịrị a n'ahịa ahụ mana otu o si na dị nwanne m nwoke anyị si gị tie na anyị cha ka o mere na anyị cha ka ofu tie ya obere ihe anụ anyị ji ebe a ọ bụrụ wee na-agwara ndị bịara be anyị ndị na-abịa ụlọ akụ ọjị onweghị ihe ọzọ anyị ji were na anyị ka ozikwu anyị daalụ gosi na nwanne anyị nwoke na unu na-eme ọfụma na Nsukka ụgbọelu na-achọ mmadụ ọkpọrọ ụlọ ego mmadụ mana a na-ekwu na nkwa ọ dụghị abịa ebe a ọma bụ maka ihe uju ya bụ fọsịfọshọn n'aha Jizọs Kraịst onye nwe ya bụ n'ụwa ukwu ya bụ ga-eji na ga-apịa ma n'aha Jizọs Kraịst onye nwe ya tọọtụ na-ejide lada ịghọtago ndị abụ ndị odi abịa 93 set, that is 1993 set. Ndị ahụ my set nọ na amachara akwụkwọ nwa jiri waya wee napụ ma ịghọtago ọ set m onye ọbụla na-amarụ m bịara ọkụ mụnwa biti oge ndịkwa biti gbarịbọ ọ dị iche n'iche daalụnụ. Thank you very much. DJ Ebe our sister Maria Chika Eze ni Nebo who our mates, our friend and sister. They will have her sets. You the 93. So in the whole crowd here now, most of us came from outside the states because of in from the church. I would not want to repeat myself again. So people, on behalf of the sets, I see the idea they have last respect because we are with you people. People only get the way Omela, we will not question God. So on behalf of the Abia we are presenting this to you people. okay. The
mana ha Jizọs. Ya gosiri na unu na-aga akwụkwọ ncha niile bụ olu n'anya ma na-aga n'iru wee finish secondary school ahụ ji abịa wee nọkwa na platform na other things as United States biko ya bụ mana ha Jizọs. Onye na-emere ugbu na ndị otu ụlọ ọzọ amanwụ bụ maka ọzọ ha Jizọs. Ya bụ nke aka ndị ọbụla nọ n'ime platform ndị grupu ụlọ ndị ọbụla ha chọrọ anyị ebe n'aha Jizọs. Ndị celebration ndị eji ọzọ bụ otu ụlọ other things na-abụ n'aha Jizọs na-abụ ịwa obodo a esikekwa obodo a siri ike ndị echefugo m amarọ m akwụkwọ bụrụ my fault ya ndị set m na ya ebe enyi esoro m ha graduate amarọ m akwụkwọ ọ bụ isi na 609 echetego m ya na egwu adị esi ya bụ ndị ya na Ifeanyi so graduate here at 609. I'm all coming back. Society. People with a microphone, you're so coming to society. Yeah, it's on society. Society of Electrical Electronics Engineering graduates, class of 2009. Are present. Also, no one celebration of you are there for them we are there. I'm just going on man go on. People I welcome you. Nana batali you know. I am doing mana Jesus. Who is the grand good in I am mana Jesus can go on. Biko ono potagono term entitlement. Above from 10,000 model. I'm not that greedy, I want to put in an entitlement here. Entitlement. Oh, you go get a button or two now. Daddy, I buy it. Don't know something name ya. Mbao. Can't you get your phone on the phone, Sorogi? Simbia. All right now. Obono when they can fall, they can show Abia for presentation. Ladies and gentlemen, we are still much available. Oh yeah, the engineer too, Donibo. Daddy, you are highly welcome, sir. Well done. The former director of School of Engineering. CHS. Now well done. Otuni never ever so soon one can like it. And do Chagodi join on one can join peacefully. Yeah?
Chogodi join both. On their CHS. And I'm out and Kenya. Abram Malasun 609. What is that? CHS, one love, keep us together. Ayakanobu, Naga, I will be class. If I engineer, if I essay, no, here, Media. So, can I talk about food? I'm going to high school ever. I'm out of Media. Melaiwa. No, I'm not going to go in my Melaincha. So, I have been high Jibia. Think I saw him move. Okay, so I suppose another time. High Jibia. What are you going? I'm not tackle for one question here. So, I should organize my issue and then come over. We'll soon. Biko community high school Amokwe na 2001 before ya do mahadum. I like the Oduna Maka. Ihe ọbụrụ ya na-esiri ndị ezi ọzọ ga-abụ imepe ụlọ ịnụ nwaanyị ịnụ ọla ndị uche na-abụghị ya ịsa moto. Biko onye akwamozu ama bụ na mkpọsọrọ na aha Jizọs Kraịst bụ ụwa. Biko ugwu jiri ya ndị ga-eji na ya aka mma ọ ya bụrụ n'aha Jizọs. Ayo kwado nyabaro mego ọma ke chọrọ inye mbelo amada mana wegi amada na wegi mbelo don bother General. DHS I na so no CHS I don't know. It's not easy. My own set, I know Dakota station. I whole platform like this. I need Katapan station. I want my another one. Mana, ono bakataro ono for more society. Sorry. Amokwe TV. You know this people. My brother, you have to go to my way, working now, work together.